ndị be anyị dewonu ndị be anyị dewonu ihe anyị chọrọ ịkọwala unu maka nwa chi na-awala ibe ọ na-eme ka bụ ji unu n'anya ebe a bụ ibe a bụ ji ọ maka ji ka anyị ji wee gbakọta ebe a na anyị na-ekene Chukwu maka oge otu wee nyela anyị aka ji wee si na ana wee pụta na ji bụ eze nni mgbe gboo na nwoke bụ mmadụ bụ ji one o nwere n'ugwu ya na nwoke bara ụba bụ ji one o nwere n'ugwu ya so ji dụrụ anyị mkpa anyị na-ekele Chukwu maka onye ahụ wee eze nni onweghị ihe jiri eji ji wee mee so ebe ọ na-eme oge a bụ ji ka ọ na-arụ a na-arụ ya n'ọkụ arụcha ya n'ọkụ ewee bee ya ebe ebesie ya ebe ewee mee ya mmanụ eme ya mmanụ ewee lie ya otu anwa ya bụ na ya bụ iri ji anwa anyị na-eli bụ etu a ka esi eme ya so ife a dị mkpa ife a bụ ife anyị ji wee gbakọọ Igbo niile na ọ bụ ọsọsọ Anambra Welfare Foundation Igbo niile bata hia ka anyị wee na-ekele Chukwu maka ji o nyere anyị temenu Ozumba na ọka yes no ndị be anyị ekele m ọmụ ka a na-akpọ nwa Chinawalụzọ na Manchester so ife a na-eme taa bụ ife anyị na-emeli emeli arụ ọbụla ka anyị na-eme ihe and ife anyị ji emeli ya bụ ka nnele Ozumba aka ọ bụrụ na akọcha ọrụ mesie ọkacha ife eweta n'ihe owuwe ubi so anyị bịa kelee Chukwu n'ife eweta n'ubi anyị kenechaa ya bifo anyị wee libi ya oyibe a bịala ihe a n'ụbọchị taa so ị na-anya Igbo niile na Manchester na the whole of the north of Manchester na ebe a tata ejekwu na ojubere eju ụma ibe ndị be anyị na-eme African time ojubere eju mana ọ na-abịara ịnọkwu obere oge ebe ikikere ofu na ebu gị nachata azụ ịhafụ na ebe a eju a na-akwụ na line onye ọbụla ya anọrọ a na-atọ so ibe a na ebe a na ka mkpachazi ya dị ji arụchago ji arụ ọ mkpachazi ka a na-akpacha so nke akpachara akpacha ya adị ona nke arụ dị mma ewee waa ya so ọtịrị na-awa ya nwere onye kwesịrị ime ya awazie ya mee omenala dị na ya anyị wee libezi oji onye nabazi ya bịa ma ndị ya ewele ọkụkọ ma ndị ya ewele ji ma ndị ya ewele ewu egbuwe nkele n'ụlọ bere dị iche iche wee libezie ji mana before now ekwesịrị ị na-eli ji ọ dị na ya elikodi ọnụ ebe anyị daalụ weta mmanụ weta ose oyibo weta nnu weta ụkpaka wee kọchazie ya ọnụ ọ na-adaba ọka dị ya ọka si ana Igbo wee bịa ube dị ya na ya ana Igbo ka o si wee bịa ma ube dị ya ebe anyị na-enwe anyị achọtaghị ya ọ dịgoro edi awụzie ya n'ọkụ na wee tara ọka akụ oyibo dịkwu ncha dị eyotago akụ oyibo
Imo, Anambra, Ebonyi, Enugu, ICM, promoter of Biko, if you photograph, I tell you kitchen, not just because it's a time. Just love. Yes, so you go when Gabas away veggie. Hey, you go Colourful stand by 10. So, Pico, I like you, you see crop. Like the units, I'm not going to tell you among the Southeasterners. So, Pico, ask the moon now, goes through Lodi. Say, I achieve will be head of all the crops. I'm not talking the bank. Oh no, we're not make our language, our culture, not prolonged, not inherited. I don't go for it. Now you speak in it. Now you go from side, now you president side. It might be who we are. In the Igbo culture, I am the best own however. Over there, whatever I do not do it. But if you promise that, you know, I'm not looking at money. I tell you, I go through. I'm buying back our culture and teach it to the children. As we go back, they took their time to learn, they took their time to sponsor, they took their time to encourage them. Then the level of encourage people. And the level of encourage people, the language, the institution, the culture, the institution. And then I will go now, after who will do the again. Because I tell you, this is not what you don't want. And also, I also call the president of federal government. Don't want to embrace the youth. And when you profess in Nigeria, so they are going to aim for move for that, assign systems to work here. The president of federal government. Each time move for that, encourage the youth so that I call it easy. Because safety is not easy. Nigeria very easy. 6 hours flight to Lagos. Why can't you be seen all of you? Invest at home, don't run from home. Who are the woman? But you have to embrace your people. You have to go and take them head on to peace and love. If I know Udulu, join the government watch, community policing, join them in the job. They were appreciated to be protected. So what am I trying to say? Oh no, but I can't take it. You say join police. I can't go You say join police. You might be cheating, man. I don't know the job. So I got a watch. And what's the idea? Only the watch is playing in mistakes. I must follow you. Come on, go and dance. How many you working? With a temper. They want to post you watch today. So when I my wife, they look at the same question in the middle, but I won't take nothing. When I'm going to use a watch first, I want to do like that. When I'm to look at the talk about this way. I'm breaking the law. Questions? Ndị butere ji anyị ji chukwu anyị unu ma jiri ihe ọmụmụ efe butere anyị mmanụ ndị ofe ọgbọnọ ma ọ bụ egusi ma ọ bụ ọkwụrụ ihe ọbụla a na-esi ji na-ebute ọbụgadị sadin ma ọ gesha
onye ọbụla kwụrụ ọtọ ka anyị kelee ụmụnne anyị famụrụ asosieshọn a ndị na-anọ ọzọ ndụ biko ndị MC highlight ife a ndị ọbụla nọ na ọfịs ọnwụnye anyị ọnwanne anyị nwoke ọnwanne anyị nwaanyị ọnwụ anyị nwoke ọnwa anyị nwaanyị ndị fọmụ ndị asosieshọn na Manchester ndị a na-afọ ọzọ today ha bịa nọ na spirit na ya leta anyị na-ekele for the sacrifice biko onye ọbụla kwụrụ ọtọ for 1 minute ka anyị nye ọgwọ ndị silence. Biko anyị chọrọ ka mmadụ niile kwụrụ ọtọ ịkwanyelu ndị nna ochie ndị bụ anyị ụzọ wee nọrụ ndị welu ife anụnwa a na-eme tatara anya n'aka ka anyị kwanyelu ugwu for 1 minute. Biko nụ 1 minute silent for the ancestors. Yes, please. Isi na ịma mme obere oge kịta ịba na ancestry maka na ọ dị ete aka mmadụ aba posta ka Chineke nabata mkpụrụ obi ụmụnne anyị ndị nwụrụ anwụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you very much. Igwe ọgaragidi. Igwe ọgaragidi. Igwe ọgaragidi. Igwe jiri. Igwe ọgaragidi. Ise. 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 Igwe ọgaragidi awagoro anyị ji mana ụmụ maka esi ete ha tupu go ahead. Ọkọ mere. Ọkada ọpụta obi Chineke anyị na-aga ndị a anyị ga-ere fụrụ n'ebe a onye ọbụla bịara ebe a ga-eruzi oge onye ọbụla anyị kọrọ n'ugbo a ga-enweta ya ama m na ụbọchị ebe a pụtara na anyị na ụlọ onye ka anyị ga-eji ebe a Chineke anyị ga-ekele esi na anyị ga-egide ndị adịla m ihe ndị dị otu na Jizọs Kraịst onye anyị. Igwe ọgaragidi biko unu maka isi eme ya kedu ndị mikrofon a onye ọbịa wagoro anyị ji alụnwa unu fụrụ ebe a na-awụ ya ịchọ ịwalụ ji unu maka o si adị unera unu kelenu n'ọnụ zọọnụ mọkanụ asị m ọ ga-adịrị anyị niile nọ nga na mma na eke dịrị anyị mma na oge dịrị anyị mma na afọ dịrị anyị mma na nkwọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye m na-anụ ndị ya bụ His Royal Highness Eze Injinia Maxavio Ezeugo Nwoke Igbo haziri the second of the Kingdom of Okorobịa of the state. Afọ eze oge ihe iri ga-apụta ngịrị onye eze ekele gị ka ukwuu for you to shi Nigeria abịa ahịa abịa na ọnọdụ ji na-eri ya gwụkwana na ji asị m okwu ejibe nga ka ị ga-eji ala ga-aka ya mma asị m anyị elekwa na ọ ga-adịrị mma na eke dịrị mma na orie dịrị mma na afọ dịrị mma na ụkwụ iri ji enwe ihe ọma ahụ mgbe anyị na-ekele Chineke maka ihe anyị kere n'ala ọwụdị naanị iri na ebe anyị ikele Chineke ete onye esi echekwara otu onye ewere m ji a na-enyekwa ndị nna nna ya esi nye ha arụkwa etaisi akụrụ ha ọfọ ha arụkwa ụrụ ha ga-arụ ụrụ ọfọ jide ha mmadụ ka ma erigo na ji mmadụ ụmụnne m eriela n'uju ise biko chairman Enugu steeti ya ka ịwalụ ji ndị Anambra all the representatives only those, yes, only those with this is allowed. Biko, and ndị ọzọ nwee ike ife a na-eme, can you please leave the stage now?
Please, can you leave the stage? Every person with the camera, please leave the stage now. Please, give way.